Igbo kelenu, Igbo mụọnụ, Igbo zụọnụ, Igbo rienu, Igbo mụkanụ, Igbo ekelemo. Daalụnụ Igbo nwe m nụ, Igbo ndị nji aba, Igbo ndị nji eme ọnụ, Igbo ndị ọ na-abụ ncheta na mbụ onye Igbo obiọma na-akpa m cheta na m nwere unu dịka ụmụnne. Obi a na-eme nwa jọli jọli, obi na-asọ nwa lịngị dịka nwaanyị Anambra si asị na obi na-asọ ya nịngị. Ịghọtago? So ana m ekele ndị Igbo niile, ọha na eze ndị na-eso na-ekiri ife anyị na-eme. Ọmụnwa bụ onye a na-etuchi fim, ama m ịma onye ngwụ. You know me very well. Gị lee m anya n'ihu, ị ga-ahụ ya na edere ya right under my nose. Ya hụ na ekedeghị isi m, ihe ọ pụtara bụ right under my nose. Ọ ga-edere ya hụ na-ekwe m. So edere m ya ede na ọmụnwa uchi fim. Asị m ka m kelekwa unu ọsọ. Nke unu na-eme dị m mma. Because ewezugo unu nwa na-ekiri ife m na-eme, I am nobody. Ọ bụrụ na unu anaghị akwado ife m na-eme, I am nobody. So asị m ka Chineke gozie unu, maka asị ekele dike na nke o mere eme ya ma ọzọ. Ekelela m unu mbụ, ekelekwala m unu ọzọ ugbu a. Aka m ya kwa ekele unu dịka unu si na-aga n'iru dị na-ekiri tirelessly. English bịara abịa tirelessly. Ọwụ dem the devil. So ya bịa bụrụ ya. Obiọma na-akpa m nke ukwuu. Mbanye ebe ahụ ife unu na-eme, ọ na-enye m obi aṅụrị. Obi alụla gị mmiri, obi asala gị ngọngọ. Onye ọbụla ihe ọma mmadụ ibe ya na-adị mma, Chineke anaghị ahapụ igozi onye ahụ. Ka m na-agwakwa ụmụaka Igbo ka anyị hụrụta n'onwe anyị n'anya, ka anyị were ofu obi biri, ka anyị na-akụziri na ụmụ anyị ka esi asụ Igbo, ka anyị na-akwalite asụsụ Igbo n'ụzọ pụrụ iche. Ebe ọ bụla ị nọ, make sure you are a good representative of Igbo culture and language, because our culture, ọ bụrụ na anyị gawacha asụwacha oyibo to our children, nwa obere oge culture anyị efuo n'ọhịa kpatabam. Ebiri m na Lagos, I grew up in Lagos. Ebiri m n'ugwu Hausa, ebe a ka m nọ bido primary school till ma agụcha primary 1 to 6. Ma abata bidokwa na ugwu Hausa, gakwa school ebe ahụ before m ele nwaye ebidozie gawa mahadum na ndị nke ọzọ. Mana mgbe ihe niile a na-eme, the whole Yoruba people mere encounter, ụmụ ha niile from A to Z ha na-asụcha asụsụ be ha. Onye Hausa nọrọ obodo America nọcha 100 years bata, ọ ga na-asụ asụsụ be ha, ụmụ ha ga na-asụ asụsụ be ha. Mana anyị nwa ndị Igbo, anyị na-ahụtazi ya na all posh. Nwa gị sụwazi asụsụ nna ya, na ọwụ ime posh. Why would he speak Igbo language? Somebody will open his mouth and tell me, I am Igbo, but I don't speak Igbo. Are you crazy? No kind. Ị ga-eje awụrụ Igbo, ịda anụ Igbo. Ọwụ Igbo ka ọwụ Igbo. Igbo. Biko ka anyị na-akụziri ụmụ anyị Igbo. Ha na-amụta Igbo, ọ ga na-asụ ụzọ. Ọ na-atọ m ụtọ ịhụ nwa na-asụ Igbo. Ụnụ hụrụ ada kịrịkịrị. How I am bringing her up. Chineke a na-emekwa ama. Ya na-amụta. Ebe ọ na-apụtara ugbo ekwuo Igbo kwenu, gị sachie ya ike. Ọ bụghị etie Igbo kwenu, gị na-aza ya ka Steve na-atụ ụjọ. Chineke goziere m ndị Igbo niile, goziere m all Africans, goziere m all Nigerians, goziere m ma ndị ọcha ma ndị Igbo. Onye ọbụla ihe anyị na-eme na-adị mma. Mụ na sista Mangi tikọtara ọnụ with my family and everybody say Chief Imo program. Anyị na-asị unu thank you. Ka mara Chineke goziere anyị unu. Ihe ọbụla unu tinyere aka ga na-agaziri unu. Ezinụlọ unu ga-abụrụ unu ngọzi. Ụmụ unu mụrụ amụ agaghị ewetara unu isi ọwụwa. Ụmụ unu mụrụ amụ ga-abụ ngọzi nyere unu n'otu n'aha Jizọs. Anyị na-ekelekwa unu wee na-ayọkwa biko. Ana m ayọ ọtụtụ ndị mgbe ụfọdụ mbanye na my page ma na-ahụ ihe ndị mmadụ na-ede gbasara maka ihe nkiri anyị. Ụfọdụ sọ na-akpọ iyi, ụfọdụ sọ na-ekwu ikuku, ụfọdụ sọ na-eme nke ma ọ bụ nke ọzọ, ụfọdụ si this one no follow, ụfọdụ bụrụzie n'isi asị m na ha nwere personal war. No, ihe a kpọrọ ihe ahụ film. Ekwotu m chiri kagbuo ọnụ kwuo ya film. Ya ihe nkiri ka ọ bụ. It's not real, but we're trying to make it real. Okay, understand that when you have a family problem or when you have a personal problem into your life, it will become a problem to you. But when you watch it when you are happy, with a free mind, and see it that no it will become a blessing to you. So many people now, then those I will unfollow you, I will stop subscribing, I will do this, I will do that. What for? In ordinary drama. And I got a church, mother apata sini ya we kwensu. Ibe efe ya apata na church. One Christ or somebody apata yire efe deka Christ. Nime church, they are not Christ. These things are acting. So why is my own difference? Makanambu Igbo. Because we don't love ourselves. But I'm on Nandi by nanya. Onye ọbụla si n'Igbo ahụ onwe ha n'anya ashashi unless o nwere family na-enwe ha love into them because they lack Christ. Mana ọ na ha nabata Christ n'ime family ha, the love of God will continue to reign in their family. Biko ka anyị were na anya film, na anya play, anya comedy, anya ife nkiri na ife ọchị wee na-elere Chief Imo Comedy. Ka anyị dị na church, some of us na-eje our church belief na watch the thing nke eme ha nke ọzọ. Ọ bụrụ na ị ga-ekwenyere m na Maggie all the time we abuse ourselves, we cause onye akpọm aha ya Maggie.
her real name is not Maggie. Mama Chief Imo, my real name is not Chief Imo. Also be moto bukwem, moto bolenum kambeshi. If Obruni Kukunda in no any effect to us. That means so many of us are had in the rota. Our forefathers, Nen and I Hage Wogori Kobucha since I am one laugh for me. But these things are just mere drama. We are portraying something. So when you understand it that way, ya baragoro. Ayo kamnario. Bekwani kele ne kelekwa. Igbo niile ohaneze ndị Igbo. Ma Igbo nation, Igbo niile nọ na US, ndị nọ London, ndị nọ Italy, ndị nọ Paris, ndị nọ Germany, South Africa, India, Dubai, name them. Ebe ọbụla Igbo gbakọrọ, nke ọbụla anyị nọ ihe anyị na-eme na-adịkarị unique. Ya ka njikwa bụrụ ofu olu na-asị ka amara Chineke gọziere m unu. Ihe ọbụla ị na-eme dị mma n'iru Chineke, ngọzi ga-eso gị. Dịka ị na-asọpọtụ ihe anyị na-eme, Chineke ga-asọpọtụ gị. Maka asị onye na-akọ n'ubi onye ọzọ, ka Chineke na-akọ n'ubi nke ya. Ebe ị na-akọ n'ubi nke m sị ka ọ dịrị m mma, Chineke ga-eme ya dịrị gị n'ezinụlọ gị mma. Unu agaghị anwụnata ọnwụ ike, ị gaghị eli ozu na-erughị eru. Onye ọbụla na-amụtabeghị nwa, gee ntị ka m gwa gị, ị ga-amụta nwa n'aha Jizọs. Ị ga-amụ nwa ga-ele gị nka, ị ga-amụ nwa kwuru. Your children will make you proud. Nwaanyị ọjọọ agaghị akpọ anyị ihu, nwoke ọjọọ agaghị akpọ gị ihu, ụmụ ọjọọ agaghị akpọ gị ihu, biznes ọjọọ agaghị abịara gị. Biznes ọ bụla itinyere aka, ọ ga na-agara gị n'ihu n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Thank you, I love you all. Ahụrụ m unu n'anya. Subscribe to our channel. Continue to subscribe to Imo Comedy. Chief Imo Comedy, gị subscribe. Chineke subscribe into your account. Alert anawe. Bangam. You know? Mana gị ga subscribe. Ịghọtago? Ị ga subscribe. Ya wụ subscribe. Achọrọ m ikwu ihe ga-eme mana Chineke ga-agọzi onye ukwu gozi onye nta. Follow us on Instagram at Chief Imo. Ị gara na Instagram gaa type Chief Imo. Meme apịa nwoke ọma, nwoke nwere ime ogwo ahụ dị mkpa ahụ wrong boy. Ebe! Then the devil. Anwụọ na m anwụọ. I know. Darling.